Nwunye President ala anyị a bụ Senator Oluremi Tinubu gara n'ihu akwalite ọdịmma mmadụ narị abụọ n'ime Anambra State site n'atụmatụ ya kpọrọ Renewed Hope Agricultural Support Program. Ya bụ atụmatụ bụ nke eji maka ịkwalite ndị mmadụ na ngalaba ọrụ ugbo kachasị ndị nọ n'ogo nta, nke ebumnobi ya bụkwazi ịhụ na ndị nọ n'ime obodo dị iche iche n'agbanyeghị arụne ha dị bụ ndị ọ na-anụ ọkụ n'obo ịbagide n'ọrụ ugbo bụ ndị nwere ụzọ ọzọ ha si akwalite ọnọdụ azụmahịa nke ọrụ ugbo ha. Ka anyị sonyere Daniel Ezigwe maka akụkọ ahụ n'uju. Ka ọ na-enyefe akụrụngwa ndị ahụ na ụlọ obi gọvanọ nke Anambra n'aha nwunye onyeisi ala Naijiria, nwunye Anambra State Gọvanọ Oriakụ Nonye Soludo kwuru na ndị ahụ ritere erere ahụ bụ ndị esi n'ụzọ gha anya oghe kpọpụta na mbụ ka kọmishọna na-ahụ maka ahụike Dọkịta Afamobidike dịka ọ na-ekwu na amụma ahụ ga-ewepụta ezigbo mpụtara iji kwalite ọrụ ugbo na steeti a, kwuru na a ga-enyocha ndị ahụ hụ na ha tinyere akụrụngwa ndị ahụ n'ọrụ. Ụfọdụ ritere erere ahụ Queen Anigbogu, Rafael Onwualu, Ude ọzọ Chinyere nakwa Hilary Obiajuru kwuru na ya bụ akụrụngwa bụ nke ga-enyere ha aka n'ọrụ ugbo ha.